bịakwanụ ka unu nụrụ ọpdeti gbasara ikpe akwa ọkụkọ tiwara akị n'ọba adreesị ndị ọba unu mana Julaị 31st 2025 bụkwanụ on Thursday ka a kalụ anyị ekpekwana ikpe akwa ọkụkọ n'ụlọ ikpe nke dịkwanụ na Ọka Anambra steeti mana eme ka ndị mmadụ mata na nya bụ ikpe n'ọdụkwanụ ka ekpezie mma gwa unu ife ekwuru ma gwakwana unu mbọsị ọzọ ebugharịrị nya bụ ikpe anyị ekpezikwana ya dịka ndị mmadụ pụtalụ wee na-ajụ ajụjụ dị iche iche wee na-ajụ gọọmenti ndị Anambra steeti na fa kedụzi ife na-eme na fa kedu ife kpatalụ fa ji wee ka jide onye eze Jizọs akwa ọkụkọ tiwara akị na Eke Hit na si kedu ife kpatalụ na ahapụbeghị fa ka fa bụrụkwanụ ndị nwelụlụ onwe fa na ọ bụrụ na fa emechago nnyocha na nzacha wee na-afụkwanụ na aka fa dị ọcha na fa kedụzikwanụ ife ji na fa ya ahapụzikwanụ fa ebe a ka emere ka ndị mmadụ mata na kọmishọna a na-afụkwanụ maka infọmeshọn na Anambra steeti onye nke a na-akpọ Dr. Law Mmefọ ọzi wee na-aza nya bụ ife na ịzachitekwanụrụ gọọmenti nke Anambra steeti ọ na ebe a wee mee ka ndị mmadụ mata na ntụziaka nke ndị ụlọ ikpe nya ka ndị ụlọ ikpe sikwanụ wee kwu nya bụ okwu ubu ka edebe akwa ọkụkọ tiwara akị n'ọba Eke Hit onye eze Jizọs n'ebe ndị udo na-achị nwere ọfịs nya bụ Law Mmefọ mere ka ndị mmadụ mata na o nwekwana onye ọbụla nọkwanụ ka ọ nọrụ n'ọnda ndị udo ya achị n'ụzọ na-ekwesị ọkwa na-ekwesị na ndebe debelufe ebe a bụ na ntụziaka nke ndị ụlọ ikpe na ọ bụrụ na ahapụ akwa ọkụkọ Eke Hit na onye eze Jizọs ka fa bụrụ ndị nwerụrụ onwe fa ghara ịnọkwanụ n'ọnda nke ndị udo ya achị na nya bụ ife ya abụkwana inupụrụ ndị ụlọ ikpe isi nya ndị nke debelufe ebe ahụ nya na ife ọ na-akọwara anyị bụ nọọ ndị ọkaikpe ndị ụlọ ikpe ji ikpe fa bụ ife kwuru ka akwa ọkụkọ Eke Hit onye eze Jizọs ka fa nọrụ n'ebe ndị udo na-achị nwere ọfịs ka fa si ebe ahụ wee na-abịa ụlọ ikpe o mekwa ka ndị mmadụ mata na njide ejidelu onye eze Jizọs Eke Hit na akwa ọkụkọ tiwara aka bụ maka na a na-afụta fa na fa na-emekwanụ dibịa fa n'ụzọ akwụ ha ọtọ na fa na-atọ alụ na onye ọbụla na-atọ alụ obo na ọ bụrụ na ejide onye ahụ na ọ kwesịrị na onye ahụ ya nọ n'ebe ndị uwe ojii ya da enekọta ya anya ma ọ bụ na ọ ya nọ n'ebe ndị ọrụ nchekwaba ndị ọzọ ya da enekọta onye ahụ anya o mekwa ka ndị mmadụ mata na ndị udo na-achị na agụ na-eche mba na fa na-arụkọ ọrụ witi ndị polisi nọọ ndị polisi ka ọ doro onye ọbụla ejidere ka enye ntụziaka ebe ndị ahụ ya nọkwanụ n'ebe a ka ndị uwe ojii nọkwanụ wee kwuo wee sio na ọka mma na onye eze Jizọs na akwa ọkụkọ tiwara akị na Eke Hit na fa nọlụ n'ogige ndị udo ya achị ka ndị udo ya achị na-enekọta fa anya na fa bụ ndị uwe ojii ya ada enekọtakwa akwa ọkụkọ Eke Hit na onye eze Jizọs anya ebe ahụ dịka ndị udo ya achị sikwanụ wee na-enekọta fa anya emere ka ndị mmadụ mata na Law Mmefọ bụ onye gwara ndị nta akụkọ on Wednesday bụkwanụ Julaị 30 2025 wee na-agwafa na ọ bụrụ na ahapụ akwa ọkụkọ hapụ Eke Hit na onye eze Jizọs na nya bụ ife bụkwa na inupụrụ ndị ụlọ ikpe isi nya na fa emekwana ife ndị ụlọ ikpe gwara fa na ndị ụlọ ikpe bụ ife nyelu ntụziaka ka onye eze Jizọs na Eke Hit na akwa ọkụkọ tiwara akị ka nọrọ ebe fa nọ mgbọsị izizi a ga-ejidelu fa unu mana ndị udo ya achị jide fa kpụrụ fa jebe n'ọfịs fa na ndị ọkaikpe bụ ife nyekwara iwu ka fa ka nọrụkwa n'aka fa bụ ndị udo ya achị jidelu fa wee si ebe ahụ wee na-abịakwa n'ụlọ ikpe wee ruo mgbe a ga-ekpechi ikpe fa na ifefa ji wee ka nọrọ n'aka ndị udo ya achị bụ maka na aka na-ekpefe ikpe na nya bụ ikpe na-ekpechabekwana ya na fa ya esi ebe ahụ wee na-abịakwa n'ụlọ ikpe na dịka emere ka ndị mmadụ mata nọ na Julaị 18 2025 ka onye eze Jizọs na Eke Hit kwesịkwanụ ije n'ụlọ ikpe kama na fa ejezikwanụ n'ụlọ ikpe ahụ nke bụ na-ewetara ya mgbe ahụ wee na-akọwa na enwere public holidays and na gọvanọ na-achị Anambra steeti kwukwanụ wee sio nọọ ka ndị enweghọ kaadị fa ya eji wee tụkwanụ vootu a ya atụ na Nọvemba na ohere fa ya ejikwanụ wee jemenya bụ kaadị ka ị ghara ịsịkwanụ na ịnweghọ kaadị ma ọ na nke gị furu efu na onye akpatalụ na ekpe ezi Eke Hit na onye eze Jizọs ikpe ebe ndị mmadụ nọ wee na-asị na nya bụ ikpe na amazi na-emesịa kpegharịa ya ka ọ na-ekpeghọkwana ya na mmadụ na-aba anụnwa na-enwekwanụ deeti etinyelu mbọsị ya ekpe nke fa andị na onye nke bụkwana akwa ọkụkọ tiwara akị na-etinyere ikpe ya na nya bụ Julaị 31st 2025 bụkwana on Thursday nọ mbọsị a ka a ya ekpekwana ikpe akwa ọkụkọ iche dịka ndị gọọmenti kwuburu n'ihu akwụkwọ na mmadụ ịta anụnwa na aya adazi ekpekọsị ikpe fa ọnụ na akwa ọkụkọ na-aya ekpe nke ya iche na onye eze Jizọs na Eke Hit na-aya ekpe nke fa iche
onya ka emezi ka ndị mmadụ mata na ndị gọọmenti bugharịziri ya bụ ikpe wee sị na Ọktoba 31st 2025 nọ mgbọsị a ka a ya ekpezi ikpe akwa ọkụkọ tiwara akị Eke Hit na onye eze Jizọs. Ọ dị ka ya ekpekọtazi mmadụ ịta anụnwa ikpe otu mbọsị ka fasikwa wee dee ebe anụnwa. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na fa ekwesịgokwa n'ikpe nya bụ ikpe ka ndị befa na ndị ezinụlọ fa malụkwa n'ife fa mere eji wee jide fa. Mana ọ na-anụgonu na onye na-afụ maka infọmeshọn na Anambra steeti Kọmishọna Dr. Law Mmefọ bụzi ife na-ekwuzi na ọ bụ ọkwa gọọmenti Anambra steeti ji akwa ọkụkọ na Eke Hit na onye eze Jizọs kama na fanụ n'okpuru nke ndị udo ya achị site na ntụziaka nke ndị ụlọikpe na ọ bụrụ na gọọmenti nke ndị Anambra steeti hapụfa ka fa nawa na ịmalụ na fa nupụrụ ndị ụlọikpe isi. Kedu ka isi wee fụkwanụ ya bụ ife n'ọkwọ nke nnụ sị ka m wetara unu anụta aka alaeze unu afụgonu na Eke Hit udene na-agbapụ ozu afọ alụsị agọrụ Chukwu ga-ajụ na onye na-ekwu were onu wee ma anụ ọmụnwa na-ekwu n'ọsọsọ m bụ dibịa na-abụ ngwa ọgwụ 4 days ole ọ bụrụ na o leghọ 4 days ị bịa were ego unu anụgo nọọ ndị ụlọikpe bụ ife ji ya na onye nke a na-akpọ enye eze Jizọs Ojuka agọ mmụọ aka na-asụ ụchụ worldwide anyị ya na-esiri mensi a na-esili anyị ọdọ mmiri Besaida amakwo na-ekpochigwe ununu ahụ o gburu ebe ahụ ụmụ ọkụkọ na ewu adakpu iche ebe ahụ na onye nke bụkwa na akwa ọkụkọ tiwara akị adreesị ndị ọba were onumu wee malụ m bishọp ndị dibịa. Unu anụgokwa nọọ ndị ụlọikpe bụ ife jifa na ọ bụ ọzụkọ gọọmenti Anambra steeti bụ ife jifa wee sị ka m wetara unu ka unu si wee fụnya bụ ife ka ọ dị unu ka anyị ekpe ikpe anụnwa na ya bụ Ọktoba 31st maka na ndị mmadụ na-asị na enwere ike n'elukwa mgbe ahụ na aya ekpe nya bụ ikpe na fa nwee ike idile egide nya bụ ife ka emekwa na elekshọn gọvanọ ya chi Anambra steeti na Nọvemba 8 2025 bife wee kpee ikpe ndị anụnwa. Ọdụ unu ka nya bụ ife na eziokwu ka asị ebe ụfọdụ nọ wee na-asị na ife ejifa na nya bụ ife adịrọzikwanụ mma na ọ bụghị fa ya eme ka onye ya chi Anambra steeti ghara echi maọbụ onye ya winu kwana nya bụ elekshọn ghara iwinu na ọ bụ ọfa nwa ya emie na si kpekwanụ fa ikpe ka ama na fa ya eje nga ka ya hapụkwanụ fa.